Sai. Nka ino no. Ije holu. Ori kana kana to ya ko ya. Imarazi na taa ụbọchị Saturday. Echefukwenu m. Gwala akwụkwọ akọta. Mana nna ada aga mgbe bụ. Douglas. Kedu ife na-atụbata? Onye iji awachezi. Kpankoro. Douglas! Agwọ nọkwa n'akịrịka ahụ. Sai, ị na-achịchete mgbe ị nọ n'ụtaka? Enwetere m ozi na gọọmenti machiri ịtụbata ihe eji akpụ eze. Gịwa na-afịa ahụ ịma ihe na-eme n'okike ebe ị nọ. Ọ bụzi ndị ma nka. Kedu ebe ị nọ wee ya? Agụtara m ya n'akwụkwọ, afụrọkwana m ya n'ikuku. Anọrọkwa m ya n'ụlọ ọrụ. Bịa, Sai, ekwuzina ihe na-amahụ. Douglas, emeni na-akpa mam. Kedu kwana mbosi bido gbubekwa n'igwe okwu? Ihe asa ibupuru bụ eziokwu. Ị na-akpazi agwa ka ndị anọ ezumike nka. Kedu hapụrụ maka ntị uche n'igwe okwu. Iwe ga-adịkwa n'okwu ndo. O nwere ihe dị mkpa nchọ ka m na gị kpaa. E nwere ihe dị mkpa karịa ihe Simon kwuru tata. Kedu ihe Simon ekwu? Enwe ka isi wee nụ na gọọmenti chi machibido ibubata ngwa afịa ihe eji ahụcha eze. Anọkwa m maka ya. Ngwa hapụ nge ntị malụ ka eziokwu. Ife na-eme gị? Gịnị kpatara iji eme ka olukwu? Sai, ka ịkpata ihe sọnsọ ihe dị mmịa ma ịgbasa ozi asị. Kedu ihe na-akọwa? Ị chọpụtago ya? Ọ bụla m achọpụta bịa nọ n'ebe a na-ekwu ha. Ifugonu, ekwuru m na-ekwu, ịma na okwu m niile na-abụkarị eziokwu. Enwere eziokwu dị n'ihe a. Eluigwe makwu na enwere eziokwu dị n'ihe a, Sai. Mana Gee ntị ka m nyụọ gị dododo. Biko, tupu ikwu okwu, tupu ịgbasa ozi ọbụla, mara ka ọ bụ eziokwu. Ihe ikwu mere mara alụla abalị. Iwe wela gị biko gbaghara m. Enwere ofu nwoke ọwụ n'ụlọ ọrụ m, ya ọ bụ onye gwara m ma agwazi gị, ọ bụrụ na ọmụmụ anọkọta nnọọ na-ekwu ya. Iwe wela gị biko gbaghara. Tinye iwe gị a na-akpa gị. Negoni, sị na gịnị? Ọ bụ na ma akarị m iyo gị mgbaghara. Ife na-eme gị? Ọ dịka onwe ihe ọzọ na-eri oge gị. Nne m ana m eje elekọta ebe a na-alụ ụlọ. Ebe a na-alụ ụlọ kwa? Nya, ị na-alụzi ọrụ onye na-elekọta ebe a na-alụ ụlọ ọfụ. Unu akwụkwọ ụwa biko ka onye ya emecha kweta na ụwa na Douglas ya kwa ka elu ọrụ. Doris, gịnị na-akọdị ha? Ị ma na o nwere ihe mmekọta n'ụwa ta ụwa ka Douglas kwete ka m rụọ ọrụ. Nne m, ụlọ m na-eje nlekọta bụ ụlọ mụ na ya. Unu na-alụ ụlọ? Ị ma na onye bụ Douglas zi ka nje na-etinyere ya ka ihe na-aga nke ọma. Amakwa m, ọ bụ izizi na anụ ya bụ ife a. Eziokwu, o mee n'ọtụtụ afọ anyị bidoro ịrụ ya bụ ụlọ. Ị ma site taa ruo ọnwa 7 na-abịa ụlọ ga-akwụrụ chim. Ọ dị egwu. Ụwa nke a, ọ maka nnọọ. Daalụ. Ụsọ ụbọchị taa gara nke ọma nnọọ. Oziọma si n'ebe nne na-abata. N'elu ya atụkwasara oke 10 n'ụgwọ ọnwa m. Ọ bụrụ ihe ọma. Akụkọ ga-enyere m obi aṅụrị o. Doris, ị kwesịrị iso m enwe aṅụrị, ọ gịnị? Adị m akụla onye umengwụ aka.
kedu ihe ekwuru ka onye gbuwara isi ka onye mere ọgwụ kedu ihe na-eme gị ndị ibe gị na-aga n'ihu n'ike ị nọla ebe a na-eche na-ene anya ka nkọwalụ gị aka gbawalụ gị ego maka na etiri gị oke 10 n'ụgwọ ọnwa gị ọkụ ya biko nye m efe nwanne kedu ndị na-aga n'ihu di na nwunye anyị na ha bikọrọ ọnụ n'ụlọ anụma ka m na-agwa gị okwu kịta ha lụwago ụlọ nke ha nke ahụ bụ ihe ọma ka ọ bụ ezigbo ihe ọma ka ọ bụ mana ihe ihere nyelụ mmụnwa amara m maka gị mana ọ na-eme m ihere na di m egobedo otu okpoko aja ma ya kwadozikwa iru ụlọ nke ya Doris ozugbo kwụsị ya kịta ị ga-ebido ịkpasu m iwe kịta ọ gịnị ha rụwa n'ụlọ nke ha emecha anyị ga-arụ nke anyị nwayọ bụ ije nwayọ bụ ije mmadụ anọrọ ebe aka nka anyị eme afọ 60 ma anyị alụbeghị ụlọ nke anyị isi nwayọ bụ ije Kedu onye mmejọkwa? Chimo. Douglas. Kedu ebe bụ nsogbu? Nsị na-akpa gị? Afọ ọ na-asa gị ka ije n'ụlọ mposi? Ụlọ afọ. Kedu ihe na-emezi gị? Ozi gịnị? Ikwu eziokwu. Ndị gọọmenti machibidoro ibubata ngwa abịa ihe eji arụ eze. Douglas! Onye ka iji mere otu a? Jide onwe gị aka, ọ gịnị? N'ebe a na-ebe akwa, na-eme mkpọtụ. Ọ gịnị? Chọọ ihe nwoke ka ịbụ, ịchọ ihe ọzọ ị ga-eme. Ị ga-eme ka onye amara ikpe ọnwụ. Nke a ka njọ. Ịma ọnọdụ m na nkịta, ịma ọnọdụ Douglas! Ngwa bini ka ịba. Bini ka ịba n'ime Douglas, ọ ka mma na-akpọga m gị n'ime ụlọ kịta tupu ga-eme ihe a na-atụghị anya ya. Ọ gịnị? Mechọọ m Douglas! na-ejegokwa ụlọọgwụ anyị ejirokwa ụlọọgwụ mana o nwere nọọsụ bịafụ ya kekwa ọ bụ nọ mkpọ nwa ahụ bụ ihe na-achọ ime anụ ọrụ akarị ọrụ nọọsụ kpọrọ ya gaa ụlọọgwụ ka ụmụalụ nke na-eme ya Doris eji m ego nji akpa aga ụlọọgwụ ị ga-adịrọ nụ nna anyị o kwesịkwa nke a kpọrọ Douglas kpọga ya n'ụlọ ọgwụ ọ dịka mkpọ nwa ahụ na-achọ eme ya ihe Onye ha bụ ihe na-eme ụmụ nwaanyị ihe niile na-adịrị unu mfe n'ọnụ ka otu adị m amanye okwu ụtụtụ echi ahụ ga-adị Douglas mma ama m ya ọfụma enyi m ka ọ bụ aka m gị mara ya isikwa ụtụtụ ifugo Douglas anya nso nso a o kwesịrị ka a kpọrọ ya gaba ụlọ ọgwụ kịta ngwanụ ọ bụ na iche ime ngwanụ gawa mana anyị amanganụ ma ị nyere anyị ego kwenye ga-akwụghachi m ya aghọtara m ka ihe ji ekwu n'otu a ọ bụrụ enyi gị nwoke ka a na-ekwu maka ya Doris, ị kwesịrị ịma na m azụ ahịa uru na-adị ị kwesịrị ịma ama m na Douglas ga-akwụghachi m ego ahụ ị na-akpa m ọchị ọ ka ị dị ka gbasara gị iwepụ ego ebe m na-amaghị ihe m ga-enweta na ya o nweghị isi onye ka m na-afọ ebe a onye nwụrụ anwụ ebiligo ị mere nnọọ ka obi maka ụmụ nwaanyị a ya chere na nwoke na-anwụ ịma ihe m na-akọ Douglas ịma ihe m na-akọ emezina ka ọ n'ime ihe nọ na-eme enye dị m onwe m nsogbu maka na ama m gị ọfụma ọ bụrụzi gị Douglas
Ama m gị enyere m onwe nsogbu. Simon, Afa m. ọ jọọ gị na-ebuzi okwu chọchọchọ. Gerenụ ọkwa dị mkpa. Anyị na-achọ ndị ga-enye aka nzọpụta ndụ ndị mmadụ site n'inye ofu akụkụ ha. A ga-enye ndị mere nke a ide naira 10 iji tie ha aka n'obi. Kedu ụdị ozi iberibe dị ha? Ekwentị ndị a edepụtara. Nke anyị ji ekwu ya. Ha na-achọ ụtọ a ga-echi wee zọọ mmadụ ndụ nyekwa onye ọzọ ego. Inye onye chọrọ ire akụrụ ya nde naira 10. Ọ bụ ihe iberibe ka ọ bụ. Ama m na ego na-amasị m nke ukwuu mana ma mmenwu nke a. Mba, a na-ekwe ndị mmadụ ọnụ. Douglas, kedu ife na-eme? M na-edetu akara ekwentị. Arụ na-apụ gị. Ekele dịrị Chineke n'iru tọrọ gị amụ n'ọnọdụ anya. Ọ maka na ndụ adịgo. Eziokwu. Ọ dewutezikwe m maka ihe a ndị gọọmenti machibido. Maka na ama m na nke dị n'ihu ka mma. Douglas, onwebekwa ihe ịgwa ama o. Wetu obi. Anyị ka ga-akpọ maka ya. Nke bụ eziokwu bụ na enwere onye na-achọ ịkwụ m nde naira 10 ka m wee zụọrọ ya afịa. Eziokwu gị? Bịa Douglas. Egwuregwu ka ị na-egwuri ya. Ọ bụla egwu. Anyị ga-akpọ maka ya. Dogito. Ọmụ. Dogito. Tụọ m ya. Dogito. Ọmụ. Vicky, ama m na ọ dịrị ọrụ unu mfe kịta anụnwa, mana n'eziokwu ọ na-adị m ka ya bụrụ na o nwere ọbụgodu ihe ọbụla obere ihe m ga-emenwu wee nyere aka. Nne m, enyezina onwe gị nsogbu. Ọnọdụ anyị agbanwego nke ọma. Kedu otu ọ bụzi? Ịma na ịbụ ezigbo enyi m. Ọbụkwa mma ncha niile ka m na-akọrọ ihe. Mana o nwere ọrụ Douglas nweta. E ga-enye ya nde naira 10. Enyezie ya bụ ego, o wee gbanwebịa. O gbanwechazie ya, ozie nde ka nde. Nne m, Chukwu abịa ekelekwa anyị. Una na-anụkwa biko. Ọ makakwa. Nne m, mgbe eche na ihe niile ayasasigo, Chukwu abịa masị ebe o si bịa gbanwee ọnọdụ anyị. Nene anyị. Ụwa nke a biko, ịgwa gị eziokwu, ana m enwere gị ezigbote aṅụrị n'ime obi m. Daalụ nne m, daalụ. Nsogbu adịrọ. Ekelekwa gị. Nna, ọ dịrọ nke ịnụgo akụkọ a na-akpa n'ime ọhụụ. Kedu akọ? Maka Douglas nụ. O nwere ọtụtụ ihe na omume ya na-amasị m. Doris, maka na ọ dị mmadụ ka ị na-ekwu maka ya. Ama m nụ, mana ị ma na m bụ onye eziokwu. Onye eziokwu na aka buru Douglas. Mana kịta anụ ọ kwulugokwa chim. Ọkwa otu a ka esi ama onye mmeri. Onye ihu ọma kpọrọ nnọọ. Chịrịgodi. Ị na-amụ okwu na-akpalite mmụọ mmadụ ga-ekwu ka ọ gịnị? Anyị nwezikwara ike kpọọ ya otu ahụ. Doris, ọ na-atọzi m ọchị. Kwuo n'okwu m. Ọ da-atọkwukwa m ọchị mgbe Victoria kpọọ m wee gwa m na di ya enwetaghị ihe ga-amụrụ ego ruru nde naira 10. Mgbe onye ọnwụ na-akụpụrụ fa aka chelụ na nke ha agachago. Iruọma kpọkwa Douglas. Isi na Douglas wetara ihe ga-amụrụ ego ruru nde naira 10. Ọkwa ihe m kwuru. Ngwagwazie m, ọ bụrụ akụkọ na-ebu n'ime ọ bụ ihe a. Nde naira 10. Ya bụkwala ihe m na-eche. Gịnị ka ị na-eche? Ihe m chọrọ ka ikwu kịta dịrị mụ na gị, sọsọ mụ na gị, biko
eji m chukwu yọọ gị wetuo olu gị ka ị na-eme nke ịkọtọ ihu maka na ị ma na atọ m ọchị. biko ike ajọ maka ihe akụ na hapụ maka Douglas, ọ bụrụ ihe akụ ka anyị chọrọ ka anyị kwuo. Douglas, ihe m chọrọ ịjụ gị bụ gịnị mere ji chọọ ire akụrụ gị? n'anya o kwenye nchọ ka ịghọta ndụ m ka m na-achọ ịzọ ụbịam abụrụ ezigbo ihe ajọ ihe ọ bụkwa na ịmahọ chọrọkwa enwere onye mụ na ya kpa maka ihe a keki si malụ. Douglas, hapụ ka m si mara ama m bụ na ama m ọ gịnị aga m ekwe ka ime ihe ahụ aga m ekwe ka ime ya ọ gịnị ndụ gị enweghị atụ m ga-eme ya ị gaghị eme ya aga m ekwe ka ị gaghị eme ya eziokwu Douglas ichijela akụrụ gị hai Douglas anụchago m ihe niile gbomgbom achọkwana m ka ịghọta kedu ịchọ ka nghọta gị ihe a na-emekwa bụ maka mụ na gị otu ọbụla o si ga ọ ga-adịla anyị na mma otu ọbụla o si dị ọ ga-adịrị anyị ịnwụzikwa nke ka ị ga-esi nwụzọ dịrịzi m na mma kedu ihe ị na-akọdo ya sọsọ ya bụ ụzọ anyị nwere sọsọ ya bụ olileanya anyị nwezi kịta kedu ka ihe a si wee bụ sọsọ olileanya anyị nwe gị nwe ijele akụrụ gị Douglas, ihe anyị chi ime cheba anyị echiche biko kwesịrị cheba ya echiche enwere ihe na-eche unu ada aghọtakwana nnọọ ndụ m ka m na-azụ ị na-azụ onwe gị ndụ chọzọ igbu onwe gị onye ọka mma ebe ị nwụziri Victoria ọ nọ na-ebe akwa nnọọ na-ebe akwa nke anyị metụrụ gị n'obi Douglas ị ga-emere ihe a kedu ka ị esi chee echiche ire akụrụ nke gị otu a mụ na gị si gwa okwu kịta ha akwụgo m ọkara ego ha kwesịrị ịkwụ m manye gwuo m akwụkwọ m meji eje mba ofesi Chineke nna Douglas Douglas ị ga-emere ihe a ị ga-emere ya amama mme gị akụrụ ọrụ nke m ọ dị ihe nchọ ka mmeji ame Douglas ihe abụkwa n'ara ara agbaala gị chetago n'ihe ha ọ dị ka mma ajụ ha ka ha chọkwa igo imeju ya ha nyegwuo m nde naira 10 njirizie mgbụrụ afọ mere ha mmezi n'ọnụ nde naira 5 chelụ nwanna ọ Douglas enwe n'iwu asị m ka m jụọ unu na-egokwu imeju na mgbụrụ afọ ọ maka Douglas, aga m ekwe kiri akụrụ gị aga m ekwe kiri akụrụ gị aga m ekwe kiri akụrụ gị Douglas ọ dịkwara mma ọjọọ dị m kọdịra mma kedu nke bụ iri na-eti kedu ụdị ụlọ ị na-anọ ị na-eti akụrụ o nwee chi izu akụrụ mba kedu nwere gị na-eti mgbu na alụ akụrụ ana m ebe a kemgbe nkeji 3 ọ dị m ka nwa ndị na-achọ imepe ahụ were ihe dị mma arụrụ m ọrụ ebe ị chọrọ ire akụrụ gị shajọ gị mma kudu nọbụ ihe nka ọtụtụ ihe megasịrị na nrọ ahụ gọọmenti machiri ịtụbata ihe eji afụ eze ị chọrọzi iri akụrụ gị shajọ gị mma kudu nọbụ ihe nka dogi na nrọ a ị naghị egwu egwu
ịchọdịrịrị ma mgbụrụ afọ gị bịa saa ihu jinala anyị lalụ ụlọ a kwuo ya ekwu maka na nri na-egwu okwu ama mbe n'ife ekwentị nekwa ya ka ngwa gị enwe ka gọọmenti wee machibido ibubata ngwa afịa ihe eji akwa eze ma ọ bụ enwe ka akụrụ si wee na-efu efu ọkwa gị ka mba ebodo onye oshi akụrụ Bago.